ndị be anyị na-amakwa na ọsọsọ onye immigration officer ka ichie million chọrọ inye bribe 10 million naira na onye ọrụ VG anụnwa nke jidere ya napụtara ya nwatakịrị anụnwa n'aka na ọ gwakwara ya ka o mere ya transfer 10 million naira. Nwoke anụnwa wee sị na ya ewekwo maka na o nwekwa onye ma onye ọya abịa echi niile na ọ mahụ na ọnyanwa ka ụmụ ya ka ikwu ka ibe ya, na nwoke wee sị na ya ewe na ya nụkwa ụdị alụ anụnwa na-eme. Bịakwanụ ka unu nụrụ ife nwoke anụnwa kọrọ ebe a maka na enyere afịa wee dịka John Okeke. O mere ka ndị mmadụ mata na mbọsị ya ife a merụ na o nwere onye kpọrọ ya na foonu ka o jee bunatara ya nkụ o debe n'ime ọfịa, and na ọ bụ ọgwanụ mbọsị ahụ ka o kwesịrị ibunata ya bụ nkụ na otego ya bụ nkụ dị ebe ahụ. O werezie mbọsị ahụ ife anụnwa me o wee disaidi ya ka o werekwanụ mbọsị ahụ jee bunata nkụ ahụ, na ya nọzikwa ebe ahụ na ndị omekome anụnwa afụghị ya na ife ọfụzikwa ọ bụ ka meshin gbafere na o wee na-anya na ya bụ meshin. O wee bụ na odi mkpa na-abụbụkwa n'ife nya ya bụ meshin witi obele nwa anụnwa fa tinyere ya n'etiti. O wee na-achọpụta na obele nwa anụnwa na-ekechiri ya aka, kechie ya ọkpa, kechie ya ọnụ. Ya bụ nwatakịrị na-agbazi teketeke wee na-ebe akwa wee na-eti mkpu na sị bịa nyere ya aka na sị zọpụta ya, na ya nwa ama akwa n'ife ọ ya eme maka na ebe ahụ dịkwanụ nso n'ihu ebe ogbu aṅụ ọbara anụnwa na-arụkwa n'ụlọ, maka na fa erutego ebe fa na-eje mbụ ndị meshin ahụ na ọfụrụ mgbe fa buje ya bụ nwatakịrị wee banye n'ime ụlọ ebe ahụ. Kama na nyanwa eji ọkwanụ egbe o ji arụ ọrụ nche, and na o nwekwanụ ndị sekuriti ibe ya sokwana ya mgbe ife anụnwa na-eme, na nyanwa epụta ebe ahụ ka o jee mara ife na-eme. Ụnụ mana o nwere ka ọdụ na-enwe ike otu isi ebe ahụ esoro wee were ekpochikwuo foundation na ife o mere bụ na ọ gbapụrụ ọsọ wee jekwuru Reverend Fada nke nọkwanụ na vileji fa wee na-akọrọ ya na ya na-ekwe ife ọ furu n'ime ọfịa, na Reverend Fada nọzi ebe ahụ wee na-ajụkasị ya ọtụtụ ajụjụ nke bụkwanụ na ajụjụ ahụ ọ na-ajụ ya na ya sanwukwana ya mgbe ahụ n'ife o mere bụ o wee hapụ Reverend Fada wee pụba wee jekwuruzie ụmụ okorobịa ọzọ ndị nke nọ na vileji wee kọrọ fa ife na-eme n'ime ọfịa n'obodo fa, na fa gbara ọsọ jebe n'ime ọfịa ebe ahụ ka fa jee bute meshin ahụ ụmụ okorobịa na-aba ahụ bụ ka ụmụ okorobịa na-aba ahụ ghara ịfụkwa n'ụzọ fa si wee gbafere ọsọ na ọ bụrụ na fa pụta ka e wee jide fa na ife nyanwa mere bụ o wee gbajebe na be eze anyị o jebezi ibe onye oshi onye ji ịtọtalụ mmadụ ka o jekwakwana ife na-eme na ebe ọ na-alụ ụlọ, na ndị ntọrị mmadụ tọrụkwọrọ mmadụ wee jee ebe ọ na-alụ ụlọ wee jee nọrụ. Eze ana wee mee ntị ka ọ n'ọnụ ha ife ọ na-ekwu. O wee na-agwakwa ya na o nwere ndị ọ fụrụ tọje nwatakịrị wee jee n'ebe ọ na-alụ ụlọ na ya si ya ka ọ bịa ka ọ fụrụkwana ife na-eme ebe ahụ, na ife eze ana gwara ya bụ na ya kwudebe nye ekwusizina ya ike na ka onye 10 million naira ka o chefukwa n'ife ọ fụrụ n'ime ọfịa ebe ahụ ya na babie ka o jee zuo ike ka o mere ya transfer 10 million naira. Nwoke anụnwa wee sị ya na ya ewekwa na o nweghị ife ya emegide n'ụwa na ya ejide ụmụ okorobịa na-aba anụnwa mere ụdị ife anụnwa. O wee sị o wee were iwe wee sizie na be eze ana wee pụọ wee jezie na bie wee bukọta ma egbe ma mma fa ji arụ ọrụ wee jebezie n'ime ọfịa maka ọgwago ụmụ okorobịa na fa jebe ebe ahụ ka fa jee gbachie mmadụ na-aba ahụ jide meshin fa ka fa ghara ịpụnwu. Unu ya anụzi ife o kwuru ebe a maka na ebe nke o kwuru ndị ahụ o nwere egwu na-akpọ ya ka m ji wee kọrịa ụnụ n'ọnụ. Unu afụgo na ezigbota mmadụ ka dị n'ụwa. Ọ bụrụ na ọ na ji 10 million naira ahụ enwere ike mụ eri n'ego ahụ abalị 6 million na ndị grupu ya awakpo ya n'ụlọ bie gbuo ya ma werekwa nya bụ ego. Ọkwa ka unu wee na-afụ ajọ ife karịrị akarị. Chineke gozie gị nna dịka isi wee gbapụ okooko anụnwa afọ ya na ndị otu ya ewee fụ alụfa na-eme, maka na ọ bụrụ na ị na-je ego anụnwa ka kịta anụnwa fa egburukwa na-eje onwekwa onye ya ama onye ọ ya abụ onye nke ya echi niile. Ka hapụ unu ka unu ga ife o kwuru nke ihe na-eme nsị na klinik nọ n'azụbere ebe a ihe nke a na-ebe n'obodo a this and that ọkpọ ụmụ aha nsị akpọzina m aha ama m n'ọrụ ya ka ọ bụ so mụ na ya na-abụ na-echizi dị ọnwụ dọrọzie m na-apụta ka ọ na-apụtazi ebe a dịtị ndọ m ka ya maka breki ka meshin ji breki n'ike kwa ọkpụgharịkwa m nchekwu ile ebe m chọrọ pụta ọ sị m ọgụ na nsị a na something long somewhere na were ihe na-eme ọ na-ekwu mụ na a na-ekwuzi okwu ọsị m kama ka ọ mere transfer 10 million n'ụdị ihe dị otu ama adị kama ọ ga-abụ na m agwụdoghị ndị a kama ihe dị ebe ọ na-eme ntụrụ aja dị ebe ahụ lachaa.